nke echiri na zere. Achọrọ m ime ka unu ghọta na ọnwụ abụrụ ihe ọjọọ, na ebe ọ nọ wee bụrụ ihe ọjọọ bụ na ịpụtara ụwa a ịlụ ha ọrụ iji maka ya wee bịa, maka na onye ọbụla bịara ụwa a nwere ihe ọ bịa n'ụwa ịbịa mme. Ịlụ ha ọrụ ịbịa n'ụwa a ịbịarụnụ wee nwụọ, and ka ịmata amata na onye ọbụla bịara ụwa a alụghị ọrụ ọ bịara n'ụwa a o ji maka ya wee bịa ụwa nwekwa afụfụ so ya, n'anya bụ ihe ọjọọ dị na ya, maka na anyị niile ga-anwụ anwụ. Aka nji ọgwa gị na ọnwụ abụrụ ihe ọjọọ. Anyanwụ na-eti wee daa, anyanwụ iti na ọrụ ka anyị nwa ịpụta ụwa, anyanwụ ịda na ọrụ ka anyị nwa ịnwụnụ wee refresh ya wee pụtakwa echie. Otu a ka ndụ mmadụ dị, na ọnwa abụrụ ihe ọjọọ. Anwụ apụta anụ na-eti nwere ọrụ a na-arụ, na-eme nni adị, ihe akọrọ n'ubi a na-eme ihe, ejire na-eme ọtụtụ ihe niile na-enye ndụ. Ọnya bụ na mmadụ pụta ụwa o nwere ihe ịbịara ụwa ịbịa mee, na ebe ọ na-ana adị njọ na ịpụtara ụwa ịrụ ha ọrụ ahụ iji maka ya wee bịa ụwa. Anyị mgbe onye ọbụla bịara ụwa na-arụ ha ọrụ o ji maka ya wee bịa ụwa, o nwekwara afụfụ so ya, maka na ụwa ọzọ ị ga-apụta atamafụ a ga-eso gị. Nọọ ife anyị nwa kwesịrị na-aghọta na ife niile na-eme n'ụwa bụ ife ka o kwesịrị na-akụziri anyị. Nọọ maka ajọ ife mezuru ọnwụ ji wee ka nkụ, ndị mmadụ na-anwụzi n'oge eruru eru. N'oge mgbe ochie mmadụ nwụọ, ọ bụrụ na okorobịa nwụọ ma agbọghọbịa nwụọ ma ọ bụ ụmụaka, eje chọba kere ihe mere unu, kere ihe mere unu, kere ihe gburu onye a, ka e mere onye a ji wee nwụọ, maka ọ na ọdụ ka arụ. Anyị achọpụtarịrị. Mana abịaziri ihe ọjọọ karịzịa, maka onwe ozi onye na-achọ nweziri ịfụnanya dozi n'ụwa. Ajọ ife karịzịa ezigbo ife, ọnwụ wee karịa. Nwa amụrụ ọfụụ na-anwụ, nwa eku n'aka, okoro, agbọghọ, nwa ozi onye na-anọrụ anọrụ were anwụ. Onye mere oke ji wepụtakwa ndị dị ka m wee na-asụ na mmadụ anyị nwa kwesịrị ịkwụwa aka anyị ọtọ, mara na o nwere ihe anyị bịara ụwa anyị bịa mee. Na ihe ebu ụzọ fụ onwe gị n'anya, na onye afụrụ onwe ya n'anya ka ị ga-esi wee fụ onye ọzọ n'anya. Mgbe ị na-anara ndị mmadụ ife ha n'ike, ịfụrụ onwe gị n'anya. Mgbe ị na-enwere ndị mmadụ anya ụfụ n'ife na-emeri ya, ọ ihe iji aka wee kiri echiri onwe gị, andọ ihe ị ga-anatakwa ụgwọ ọrụ ya. And ụzọ okike si wee ata ndị mmadụ afọ buru ibu, na ụfọdụ nwere ike chepụsie. Ọtụtụ n'ime unu na-apụtachakwa ụwa, o nwere ike ọ bụ na ọtụ times or 3 times ị na-apụta ụwa, mana ị malọ, maka na ewepụrụ gị ụwa nke ochie. Ịnwụkwa na a ga-ewepụ gị akọ na uche nke ochie, mana ihe ọrụ ahịa ịlụrọ n'uwe ochie, afụfụ ya ga-eso gị wepụtakwa. Onwe ihe ọjọọ imebi n'uwe ochie, ọ ga-esokwa gị ọtụ imezie nye. N'aka eji wee na-ekwu onye ọbụla kwụwa aka ya ọtọ, maka mgbe ị kwụwa aka gị ọtọ, ịghọta ịfụnanya a na-ekwu maka ya. Ọ maka oke ọchịchọ mere ajọ ife karịsịa, ụzọ na-eche iche nwanne ya.
maka na ịghọtara onwe gị. Tụsasịa nkụzi m a like ya ka ndị na-eso wee fụkwa. Gba mbọ na-etinye nkụzi m n'ọnụ ka o wee dịrị gị na mma. Kwụwa aka gị ọtọ, wụpụ aka n'ife ọjọọ. A na-azara ndị mmadụ oke ha. A na-azara egbochiri ndị mmadụ ụzọ maka ọdịnamma, maka ihe ị ga-erite, ife mụkwa na ụwa anụ na ị ga-arapụpụ ya. Ife niile ahụ ị na-azọ, ana ndị mmadụ ị na-azọ, ife ndị mmadụ ị na-azọ, ị ga-eji ewe na mmụọ. Ọ ya ị ga-ajụkwa onwe gị. Mgbe e nwere ichefu ihe niile a, ị ga-amazi maka ihe ndị a, ka ihe ị na-egburu ndị mmadụ, ka ihe na-azọ ihe niile a, fọ nwa obere oge ị ga-anọ n'ụwa. Ndị nọ n'ime ụwa gasara ụwa, ma ọ bụrụ Chukwu okike na ndị nọ n'ime ụwa gasara ụwa. Andọ iwu Chukwu okike tinyere n'ụwa bụ ife na-achụ ụwa. Onye mechazi ife onye metọ ata afụfụ ya, a gajiwa na mgbe onye ọ na-akwụwa aka ya ọtọ ka o ga-adịrị ya na mma. Sepụ aka n'ife ọjọọ. Na mgbe ị nwere ịfụnanya n'ebe ị nọ, nwere nwanne gị ịfụnanya, ịfụ na ụwa ga-adị mma. Only ịfụnanya, love can save, ga-emezu ụwa. Ọ bụ ife onye ọ na-enwe nwanne ya anya ụfụ, ị na-achọ ka ihe esi wegbu nwanne gị, na-achọ ka ihe esi na nwanne gị ife n'ike, mere ya na ịka ya na o nwere ihe ọ ga-eme. Ị na-agwakwa ya n'iru maka iche na o nwere ihe ọ ga-emenwu gị. Ị mara na ị bụrụ Chukwu. Tinye nkụzi m n'ọrụ ka o wee adịrị gị na mma. Tụsasịa ya. Ọkwa ndị ọyị ka a na-esonyere m.